Edo Suwisi Vienna Special Akuze maku Vienna Maloni Kabidolo Vienna Dioma Dioma Igbo Vienna Makano Igbo Vienna Dioma Kanyibo Wasiodogu Chief Vitus Chidi Odibo CEO Order this supermarket in Vienna Special Isi million tata one nihara President Ambassador Cultural Club Austria Isi million tata na plug before Kurano Ayana Genesia Sa Edwin Ugochukwu Omera Wana Iyi Shikedu Chairman, Nduku Trading Company Limited, Mandela's Lagos. Dealers of all Italian wares. Omera Nam, Ayakinekwa. Keduzima Konyoja. Chief Ifeanyi Chukwu Eze Nwosu.
onye ji ọja gwa ndị Igbo niile okwu na ọ sịrị ya dịrị obi. My MC Golden Mouth Bright Ashinike onye bakatif onye ji microphone enye anyị olu n'ọsara anyị na-ekenezi ya Chief Wazibe Ozuome nwanna Mbaise ọnụ na-ekwu ndị Igbo n'ọsara Chiema akara Restaurant Vienna nna m anyị ekenekwa nwanna Mbaise anyị na-ekenezi ya Chief mmadụ ka anaghị nke izizi na abụọ n'Enugu steeti ya na ezigbo n'ọlụ ya oyiri di ya na-abụ nna m ya dịrịrị nwa ọgbọrọ na-ekerezi ya Philip Azubike Ifediora Izupis Ifediora mma Iyeze Ifediora mma kwanu Ifediora mma Chiawa Zupis Restaurant Adebu Osra Ifediora mma Chiawa Chief Executive Zupis Dealers Association Vienna Ostra ezigbo nmasị ụmụdịga Igbo eje onye ọnwa ya dịrị mma nwa Chukwu dere nsọ Cascada Restaurant Vienna Ostra Chiaman Konja Yabana Wamawa Nostra Onyo mangene nisobili Ngene Vienna
Aloysius CDN Igweri ofu nwa si uri eje ọnwa gburugburu ọnwa na-etiri ụwa niile nwanne dị na mba dike ruru ọ pụta obi ewe n'ọstra ike a na-agbara izu nwanne ha ọnwa ndị ambassadors Chairman Vienna Ventures Limited Chairman Abundance Group of Company Limited Chairman Mass Furniture Limited Chairman Abundance Oil and Gas Limited ọnwa gburugburu ọnwa yoko ọnwa na-etelu ụmụ Igbo ọnwa na-etelu ụmụ Igbo ọnwa na-etelu ụmụ Igbo ọnwa Igbo ọnwa Vienna ọnwa nwa dịrịga gbalụ na mgba ọ sị ka ike na-eri ezi nwanne nwoke Chief Matthias Igweri Mass Pharmacy Limited ya na ezigbo nwanne ya nwoke Chief Alphonsus Uche Igweri ọ nọ na anyị nwanụ n'Uri ọnwa yoko abịa egwu ọgaranya ọnwa Vienna onye ọma ayakaya anya na-ekerezi Chief atọ eze ọnyị ma gwanụ dike na-agbara izu eze ọnyị nwasị ka ekene eri ezi nwanne ya nwoke Chief Jerry aka egbuchi ọma nwanụ ụkwụ Chairman Vienna Pharmacy Nigeria Limited anya na-ekerezie ezigbo anyị Kinsili Amuche onye ọma n'Uli onye amị onye ọ ga-adịrị m onye ọ ga-adịrị m onye ọ ga-adịrị mma ọ ga-adị Vienna onye ọma ọ ga-adị Vienna ọ ga-adị Vienna onye ọ ga-adịrị mma onye ọ ga-adịrị mma onye ọ ga-adịrị mma onye ọ ga-adịrị mma keluzi maka ọzọ mitin bim ọzọ n'okwu dị ọrụ ọzọ na Vienna ọzọ na Enugu steeti ọzọ na Suwizi anya na-ekerezie onye Chisco Emeka Chinwe Nwaba onye Chisco na Vienna Chisco na Suwizi